Anyị pụta obodo edelu, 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 anyị pụta obodo edelu. Obodo Bolugo na G20 solodo, obodo Bolugo na G20 solodo, obodo Bolugo na G20 kasị akasị. Anyị pụta obodo edelu, anyị pụta obodo edelu, anyị pụta obodo edelu, anyị pụta obodo edelu. Obodo Bolugo na G20 solodo, obodo Bolugo na G20 solodo, obodo Bolugo na G20 kasị akasị. Olu ego lelu nụ. G20 apanio ụmụ Igbo niile ogwugwu abụrụ n'ọmụme maka emebe amalụ odogwu ezie ndị odogwu na ọgbọnụ. Anyị pụta obodo edelu, anyị pụta obodo edelu, anyị pụta obodo edelu, anyị pụta obodo edelu. Obodo Bolugo na G20 solodo, obodo Bolugo na G20 solodo, obodo Bolugo na G20 kasị akasị. Hey! Ịda abụ ụzọ ọnụ kamali plasta n'anya nekwa ndị ọga va nọ n'ọgbọ. Ajụjụ ka m na-ajụ, ịda abụ ụzọ ọnụ kamali taịsị n'anya ka pịọpịọ dị n'anya ka m na-ajụ. Enwere onye sili ngọ, onye sie ngọ nya pụta ọ bụ na ịzụrụ ebe odogwu G20 abụrụ ọgọ yu. Obodo Bolugo na G20 zụrụ odogo, obodo Bolugo na G20 kasị akasị. Iri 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 iri. Oyi! G20 nesịla anya wee chọba ndị odogwu, si ndị odogwu pụta ke na-enyela obodo aka ịmala ife eji ama odogwu. Abịazịa n'obodo unu mmadụ one ka inyelụla aka. Abịazịa n'ala Igbo bajelụ rọta ndị odogwu, si ndị odogwu pụtaba ke na-enyela obodo aka maka odogwu abụrụ ile. Anyị pụta obodo edelu, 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 anyị pụta obodo edelu. Obodo Bolugo na G20 solodo, obodo Bolugo na G20 solodo, obodo Bolugo na G20 kasị akasị. National President the great G20 onye ọma nọngị bụ High Chief Lonso Nwakukwe onye ma n'ezi Owele gị na-achị ọra niile. Ezi Owele ba netela anya chie ya ogidi n'ide mmiri, ogidi ide mmiri, ogidi ọyịmụ, ogidi ọyịmụ. National Secretary anyị Destiny of Igbo Land odogwu onye Ebuchi nna nyelụ nwa mmadụ ka onye ọma akala aka dazi anyị ọcha onye wego ekene
gị n'ụlọ nwaka m Igbo dogo odebe gị anyị bịali o ji anya dị n'izu odogwu ife mekọrịa ka na-ekwu Kenneth Nwabalị m o milile zọlọra dada nọ gị bụ Dr. Igwedo Koko Glisa nwoke m olive olete mati onye ewu ego milile zọlọra Dr. Igwedo n'Igbo milile zọlọra Igwedo na-ekene m onye mụ na-ekene m milile zọlọra Igwedo n'Igbo dogo Waka for him, financial secretary anyị. See why cool coin na new poor. Imano so na ndị odogwu. Ayi mo see why cool coin on your mouth. Na mmanwụ ekene gị. Kedu ihe li ọba n'ọkụzụ. Odogwu nwoke m na-alụ onye ọma. Jibu uche na kọgụlụ gogogogo. Onyele mba na South National Piaro anyị o Odogwu jelo na South Wene represent anyị o Obodo gbologo na ihe li ọba zuru odogwu Kedu osisi ọma na Ọkịja o IT for Vitus Wabeze n'Igbo dogo Igwe bili na South National Lord of Peace Eze Chidebelu Mumu Eze Wolomo Kingdom Nangi bụ Provost The Great G20 Onyoma Anyị pụta obodo edelu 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 Obodo gbologo na G20 so n'odogwu Obodo gbologo na G20 so n'ọmụmụ Na G20 kasị akasị Ego mejebe na ni agụlụ ka nkene papa anyị n'ọba akụ yi o Timoni na ni agụlụ Tochukwu Wezisi Club 101 na Lagos Bọbalụ makụ yi o ọgaranya nwere obi sale nọ gị bụ overall Akụihe nwata egwu ọyịmụ ụbara alọ na ị ga-adị akụihe nwata egwu ụbara alọ na ị ga-adị papa anyị na-ekene m ya akụihe nwata egwu ego mejebe na ndị ọba nnegwu mmadụ n'ide mmiri IG Fosi n'obi Injinia Austin Obi Dr. Austin Obi eziokwu n'Igbo odogwu akụ petụ nwa naanị ọba petụ nwa n'Igbo landị material ekene gị onye mụ petụ nwa nụ onye mụ petụ nwa nụ akụ petụ nwa alụsị ego n'Igbo land anyị Chief Chinedu nwadịgwa emo oke osisi eji gbalụ ụkwụlụ oke osisi ụkwụlụ jide ebubo ofe nwa ji gbalụ ụkwụlụ gị nwa
na-akpọ n'egwu a ọgwụ aka m ị ga-adị the great G20 nwere mmadụ alụsị ego n'Igbo niile na ọgwụ aka m so n'odogwu ọgwụ aka m na-alụsị ego na ị ga-adị onye ma alụsị ego chiri edu ezi ọha emu ngosisi na-ebu na nkịtị alụsị ego na ị ga-adị alụsị ego na Igbo onye ọcha na-agba okwu ọkpa Sa White International Chief Carlos Nwokeke iso n'ife na-eme onye ọcha na-ekene m onye mụ Carlos odogwu Carlos n'Igbo odogwu ala na-apụ ego bịalio Chineme aka onye ọma odogwu na mụ ụlọ Chief Chizọba osisi na-ekele m iso na ndị eji dị ebube odogwu na nwa ụlọ ka m kene my man obele Chukwu na dị ọka Alhaji Komado bụ nwoke m obele Chukwu nji dị ebube material ekene gị ogogo Chief Okechukwu wepụ ndụ na dị ọka mmanwụ ekene gị ogogo oyi mụ ezi anyị na-ama okenele oyi mụ na-ekene m omemma ndị Igbo onye ọma Chipayos Ikedi n'Ọkịja onye ọma Chinemeze nwoke iji achalogidi ịma n'Ọkịja bụ enyi ọgwụ aka m ekene m onye ma omemma n'Igbo la onye ma omemma n'Igbo la anyị pụta obodo edelu anyị pụta obodo edelu obodo gbologo na G20 so n'odogwu obodo gbologo na G20 kasị akasị sese zoribe Tinwata gbakụ George okwu dị ili aya so n'iso n'odogwu n'ụmụlụ mgbe onye mụchi nwata gbakụ n'ụnụnụ onye nwegwu bịala obeghị Tinwata gbakụ odogwu onume ekene gị ogogo Tinwata gbakụ eziokwu na ọ ga-akpata ego Tinwata gbakụ biri dị chenji bịalio eji ike ụja bụ ike isi mma na-ama okwe ọtọriti nwoke m material ekene gị onye ọma obu nwa si ụdị eje ori ụdị chenji nwoke bụ ogogo obodo ogologo isi mma na obodo ego mejebe agụla ewi anyị gwudodogwu ọ dị ikpe agụla eri ọyịmụ Vincent ọyịmụ onye ọmanụ onye buchi ọdịgbo n'onu onye wee ego bịala obeghị ọdịgbo na ị ga-adị ọdịgbo material ekene ọdịgbo material ekene ọdịgbo material ekene
onye ọma odogwu na mụ na chi o ji akwụ onye kwa nchi maka na nchi ya adali enu chata o ji akwụ na South na mmanwụ ekene gị Chinedu chedo manya ọmanụ nwa m nwere oke bụ ihe li ọba global akatakwụlụ na South odogwu onye m nwere oke bụ ọya bụ na mmanwụ ekene gị ekene obi na Anando aichifu ụgbọala onye ọma omesilovu mbasị na South na mmanwụ ekene gị nwanne Chendo na Anando Ochendo nnekwute odogwu ugwugwu na mmụnụnụ dị na mmanụ oyimo Ochendo na ndabịa oyimo Ochendo na ndabịa oyimo Ochendo na ndabịa Ikenga na chi ọgụ onye ọma Ikenga mụ na chi Alaji bụbọ emu udu akọ mmiri ga-adị udu akọ mmiri oyim onye ọma nụ odogwu na Great G20 bịa kere nọ ngị bụ high chief Dominic nwe bụ n'ike nụrụ Ikenga na-ekene gị onye ọma anyị pụta obodo amalụ anyị pụta obodo edelụ anyị pụta obodo edelụ anyị pụta obodo edelụ obodo edelugo na G20 so n'odogwu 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 obodo edelugo na G20 kasị akasị oribe